Ndoma njem na-ekene m n'ụbọchị nke tata. Biko ihe gbasalụ nwanne anyị nwoke bụ okwuluola ndị ntọrịtọrụ nalị ego ndị mmadụ tụkọtalụ ka o wee nyelu mmadụ aka wee nalị adịtị. Mana a na-ekwu insecurity na-adị n'ala Igbo anyị na ọ dịzi too much. Ndị governors eme ntịkọ na ha danụ all these things na-eme because their family abụrụ ndị na-abụcha victim of all these things. That is why onye ọbụla just no ntịkọ na ọ danụ. Ibe ikwute gọvanọ asị gị that na onye na-ekwu that thing na-asị ka ọ na-asị amalọ m ụdị asị mmadụ ga-asị wit ịgbagbu mmadụ. Why evidence did there? All the police officers, they just kept quiet as if that's na ihe na-eme bụ ezigbo ihe. Anyway, biko ngegode ntị na video anụ ya bụ nchikwu na-eti ya na comment section. Biko echefukwa na subscribe, comment, share, but all the notification you can send. Share this video. Okwuluola ndị Igbo ejego Chineke spare ye. Okwuluola ndị Igbo ejego n'ọnụ ọnwụ pụta. God spared his life. What will be my fate and your fate? Obosai nwere ike izu nda. I want us to learn something from encounter of Okwuluola. Then relate ye to the video mmelu n'ụtụtụ. Weme video wee sịgo na anyị na-eme onwe anyị, na anyị na-egbu onwe anyị, nọ ndị Igbo na-eme onwe ha, nọ ndị Igbo na-egbu onwe fa. It is time for us to tell ourselves the truth. According to Okwuluola, no ụmụaka do more like a ghost town. All the people no ụmụaka above aside, apart from ndị do helpless, they don't have anywhere to go. Apart from ndị do helpless, those who don't have anywhere to go. Because share this video, because before I begin to play this video made by Okwuluola, we are going to analyze it so that we will see how far we have gotten. According to Okwuluola ndị Igbo, Okwuluola sịrị, kedu ka a ga-esi wee recover Igbo a? Kedu ka a ga-esi recover Igbo a? Ị na-achọ ka a ga-esi recover Igbo a? Wanyere na mgbe a na-ebukọta Igbo a, na ndị mụ anya na-eti mkpu wee na-asị ebukọtacha egbe niile a na-ebukọta, kere ife a ga-eji egbe a wee mee. Ifukwala apụta na police checkpoint agbari ebe niile ebulu egbe, apụta na army checkpoint agbari ebe niile ebulu egbe, wee na-ajụ ajụjụ wee sị anakọcha ndị polisi egbe niile a na-anakọ, kere ife a ga-eji egbe a wee mee. A ga-eji egbe a wee fọm vigilante, ka a ga-eji egbe a wee fọm ndị forest guard? It was a question then. But our people do carried away by emotion and sentiment. Now I'm marginalizing ndị Igbo, na na-eme ndị Igbo nka, na na-eme ndị Igbo nka. Inu ebe agbawulu ndị polisi. Inu ebe agbawulu ndị polisi. Okay, Amaechi itu my handsome. Let me block you then. Hey, why njije delete comment here? Okay. Ngo ka oduziri the comment ọzọ ka block o. Go the comment ọzọ ka block o. Go. Nwe ju ajụjụ mgbe ahụ wee sị egbe niile a na-anakọtacha egbe niile a, kere ife a ga-eji egbe ame. Kere ife a ga-eji egbe ame. A na-akụ aka ndị polisi chase them out of Igbo land. Ebe ọnwụ na anụ na-egburu ndị polisi, gbuo ha na ha ụmụ anụ ọfịa, gbuo ha, mee ha nka, send them out to their maker. We are celebrating criminality. We are celebrating criminality. And when they shall beyond about say, egbe niile a na-anakọtara egbe in their hundreds. Egbe anakọta pikata mpe, it cannot be less than 300. Maka na ndị uwe ojii na ndị agha egbu kara 200 or 300. Juhu onwe ya ajụjụ sị, ọwụrụ na anakọtacha egbe niile a, what next?
It was the question then. What next? What is happening now is the answer to that question, Anna Jumba. This is exactly what is next. What is next? Which is Uzi Iji where they use him na egwu. Iji wee chụpụ ụfọdụ na location ha, chụpụ ụfọdụ na village ha, were village ha wee melu camp. Okwuluola ndị Igbo gwarago no Igbo ka a na-asụ, ọ gwarago n'Igbo ka a na-asụ. In fact, na-asụrụ ya ma inya Imo steeti na-asụrụ ya asụsụ ndị Imo steeti. Na o nwere onye Hausa nọ there. Na dimkpa karịrị 100. N'ụmụ dimkpa karịrị 100 there. Are you still going to sit down for somebody to be lying to you that in a guru melu blah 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 blah? Are you going to still sit down and allow people to be lying to you? It's a question. It's a question. Yeah? The truth wuna aye dona na etua. We ne baye ogasa. Aye no na mabugali iche na aye mu ife. We allow intruders. However, bata baye. We damage baye. There are some part of Imo State you cannot drive comfortably now. Ilaha look at deserted ghost town. The other day, I fulebe ejelu na osu ito kwaka ogono. Nda nichanu mabombo na ana. Nda nichanu mobuni igbe na ana. Nichaye na ana. Plant shaka nire ebe niile. They took possession of a whole town or a whole community. They took possession of a whole community. They took possession of a whole community. Yeah? But on that community without having no information about that that community without finding that community. And sad enough, all the members of those community welcome those people. They welcome them because now I call for alcohol, say na this one. They even harbored them. Hazoweha. Eh? Hazoweha. Hawe no lubefa. We build war. Even be torment here. So I am happy that people are beginning to speak up. I am happy that people are beginning to see things for what it is. Ụmụnne anyị na-egbu anyị, ụmụnne anyị na-ata anyị, na-afụ anyị ọnụ. Ụmụ dimkpa anakpụsiena n'ime ọfịa, ozi ndị chọrọ ịpụta n'ilo bịa chụọ ego. Look at Okwuluola, a wonderful job. Okwuluola nakpuru. A wonderful job. Okwuluola nakpuru. Wejeluo. N'ofulu nwatakịrị na-anwụ anwụ. Wee jee ka o jee zụọ nwatakịrị ndụ. Nya ka o ji wee chọọ ka ọ tee ndụ nke ye. O wee chọọ ka ọ tee ndụ nke ye ebe o jere ịzọ nwatakịrị ndụ. Let me my international passport today. Enwe ike echi chukwu ekwere enu. Mana ka ngwa gị nke bụ eziokwu, anụgo m maka ụmụaka so much. Ya sị na ụmụaka bụ na a na-agba egbe dị na a na-ekidnap mmadụ na ha na village. Let us analyze it. Na-agba egbe too much. Na-ekidnap ndị mmadụ dị ya. Na father na village. Na father na village. Victor Greta eweniwe. Achọrọ m ka anyị analyze to video Okwuluola. O nwere some key things okwuru na encounter ya. Do very important that our people ye ege ntị ka ha ghọta ọfụma. Mmecha mkpọbata o eweniwe. O nwere some key things Okwuluola kwuru do very very important. M chọrọ ka ndị be anyị ghọta ka ha wee ghọta the kind of mess anyị nọ n'ime. We are in I know deep into mess, but you people just don't know. You people just don't know. I don't know how a young boy is here celebrating crime. You know now about the police na akwaka. You know now about the mother na akwaka. You know ne merifa na akwaka. O bosieze bi murebe promanya mmiri na anya. Fenjolo kele ife wo crime eze bi. Kele ife wo crime eze bi. Yeah? Kele ife wo crime eze bi.
a young, vibrant man, now work, fighting day and night just to sustain his family. Today, he got a phone where barely 1 month or 2 months or a Jew airport, Jere Angola, Ijebambo. Jere Angola, Ijebambo. Gentle distance, I greet you. Etu a case where court or short here down and nobi. Court one do short and nobi. Dimpa madu dineru batia. Orubo si ana kwe umokoro abuapata ni igbe. Cho aina cho ya na for ya. That how many years down? Ghana. Many people is to Ghana. They keep changing the narrative. Can you fool your people? Why can you find a bull? Why? Yeah? Kente. Kente. Whatever you think, and that's natural. I just want to do the right thing. Gente. If I be a memonaka, Boberi Memonaka. Gente, go to the diabetes. You open a memonaka. Adi Equana. I met some people, so why mother Bashu? Why mother Babo? If I will come on Totoado Monaka Baronia. I come and go see Akamani, Tuto na sugar and the high. Neluaro. Adding prone to amputation. And we can see to confirm to the story. I written on marker. Negente. That was around 3-4. Around 3-4. Ghost town. Deserted. On our boss. I know you say. Na ị na-ejebe a na-akpọ ugbene because no iruo one St. Joseph Church ijuo ebe a na-akpọ ugbene na iruo n'ugbene na ụmụnne chinecherem ga-abịa ịkpọrọ anyị onye ọbụla ị na-ajụ ebe bụ St. Joseph ọ na-agba ọsọ onye ọbụla ị na-ajụ ebe bụ ugbene ka ugbene ọ na-agba ọsọ to God may have it one man bere akwa gbapụta si a na anyị nwa na onye nwa bụ younger brother mpa chinecherem na Franklin I greet you. I agree. Yesterday, baby, before. My emotional and name fundraising. Uncle, I am million kwemu. I am million apotagana. No, they are put on for go for. Only hear me too much. Sometimes he need to read back one. Actually, me back one, I am million to Manania. I am not for most. Donate 100,000 naira, make one of me go when you know. Unu donate. Donate 100,000 naira also. Mbeche ebere. Onye ọbụla watch the video, go back and watch the video. I want to watch ya. Ask him Jehovah kosu ni nekenda ha. Onye ihe ya dị mezi mma onye na-adịghị agbanwe ma amasị amasị. Ask him ya Chineke. Okwuluola try ka meje munka meje. Mana eji m okwu Chukwu ya ekwe. Nsi ya Chineke. Ma ọ bụrụ na eji m esi obi. O nwere ụdị ebe ihe weta m invitation niile eme ife mma bịa dabanye nye go na mma enye gị. In fact, designated area ka m na-aga ebe o doro m anya na ene ka m na-aga ịfụrụ m na-aga ebe ahụ anya na-egbu m ọkụ o wee wuruzie ịla bata m batawa enwere m ike ime bata ebe Jesus Christ obi ebe a ụmụaka bụ ka ọ dịrị m mma dịrị ma younger brother bụ Chinechere m mma ma amara onye ọ bụ okwu Share this video. Share this video. Somebody said I should talk in English. I said to God, if my intentions of coming to Umuaka was for good, lead me safely back to Enugu. I said that prayer. Igbo is gone. I hugged all of them. I entered my vehicle. Immediately we left the compound and we took the right to find our way to the road. We saw more than 10 men on gun. And when they say no
okwuluola na-emebi afa ndị Imo State, and I'm trying to bring up a propaganda. They were 10 guns, more than 10 guns, saying lie down. I don't know how to. And then stop. I'm missing words. Mother Fanana, I was shaking. I covered my eyes because the irony of it be if onye mo able. Amado miru na na nime moto drive my back go. Madiru na the blood of Jesus. Blood of Jesus. Onye cause the same shut up. See blood of Jesus. The Brumo Zubo. Somebody very more than no Dolomaka Nuku. Talk to me moto. Uchianya mo na the blood of Jesus. The team no Okada. Mwaliru udani roye kenam no Okada. Onye kebu egbe na abu. Onye abu egbe na abu. And if okwuluola na-ekwu eziokwu, you wonder why a lot of people ndị atọje eji ha bata iji wee gwa na ndị na-emekwa ife a wu ndị dị na nkọ ọ ndị furu onye fama ife nwa ahụ afụghị onye ma among them, consider yourself gone. Inwa ahụ awụrụ anya ya wee fụ onye ma among them, consider yourself gone. Fa na egbugu because of na group, fa na egbugu because of na egbafa ka e ghara ipu jekwuo. So all those people ifuru egburu apart from ndị nwụrụ anwụ dia, or apart from ndị egbuziri maybe because of ndị na-ele pass ahụ mmadụ, majority of people in afọ ebe ahụ ndị furu onye fama. Ife okwuluola gwago original receipt, so you can echekwa na ndị Hausa na-abịa egbugu. You are a dreamer, you are a dreamer. Ndị na-egbugu be within you. Ụtụtụ ịpụwa ọrụ ọkwado pụọ mmechi ọbata ị na-agba moto ọ na-agba, a na-alụ ụlọ elu ọ na-alụ. Asị na-azụ ọkada m eburu m n'ọkada na-eti blood of Jesus na-asị na onwere ihe mme na m abịakwa ori n'aka ka m bịara inye na abịabe m ebe a bifo ha biko ha egbura m egwu eburu m na moto. Ihe a m na-ekwu na tata m kedeti taa tata bụ 31st July 2025. Jehova kusu nile nke ndị agha onye zọọ m ndụ na 30th of July 2025. Ọ bụrụ na etinye ma ewepụ kọba akụkọ ifu the 1st of August. na ya ma Achọrọ m ifu the 1st of honestly, I don't know when Igbo youth we honestly start apologizing to Joe Igbokwe. Joe Igbokwe paid the price at the onset. He kept on citing. Look at what you people are harboring. Look at what I know. Joe Igbokwe sometimes he will say no, but the fact was that although accurate then, there are a first set of people who paid that price. They paid that price. Anamuhamu ụfọdụ na-asị ha batakwa ana Igbo ọzọ. Ngụnwa na-asị Joe Igbokwe batakwa ana Igbo ọzọ. Bata dọkịta nyanwa ka dono nwa na onwe ife mere ọ eji wee bi ụlọ. He can afford to mobilize security bịara onwe ya ụlọ. Mana ngụnwa bata o nwere ego eji mobilize security. Ngụnwa ihe mobilize wu security wee bata. These were the people who saw today. They saw it yesterday. August. Brothers and sisters, eburu m n'ọkada I dey phone na moto. My driver, MC Charlie na Obinna, my friend. Eburu m pụta ihe unu na-anụ kampụ. Kidnappers camp, ebute m na kampụ. Egwe dị na kampụ ndị a adịrọ na military cantonment. Imagine. Egwe dị na kampụ ndị a adịrọ na military cantonment. Imagine. Na anyị Igbo. Can you please tie my eyes? Achọrọ m ka onye m bụ fụ m ma ọ ka m fụ onye m maka hapụ ịgbagbu m. The truth is that I don't want to die. And ihe na-eme eji agbagbu mmadụ bụ akpụta gị ịfụ onye ma ọ gbagbuo gị. Confirm. Nsi biko na unu mere m ebere unu kechie m anya. I was the one begging them ha kechie m anya. Ekechiro m anya. Asị mmepe anya na kampụ mmepe. Afọ more than 100 boys bụ egbe. Afọ eji m anya mfụ ọnwụ m. Enwe ndị ticha mma na ọnwa n'akụkụ. Anọzi m na-eche ka e were mma. Asị m na a ga-eji mma gburie my score. Ihe m na-echezi bụ asịgo m Chineke. Ebere ahụ mbe. Asị m Chineke otu o si masị gị.
Obu no tata bu July, that's about my last on earth. You see, Chineke ọkwa na enwe m nne nwere ofu okwu. Ọbụ how we struggle because you see Chineke na-edo my mother anya, ụmụnne m console ha, ono ọbụna o si dị to the glory of God. Anọ m ene, anọ m na, anọ tụọ na elerizi egbe n'enu. Imagine. Na Igbo. Asị m Chineke na ọbụna ọkịka nna akpọ. Na Igbo. I want to see myself again in Enugu State. O nwere ife okwuluola kwuru. Asị m Chineke. Gente. Ọ bụ na ọkị maka nna akpọ. Enwe ndị si m gosi egbere m fonu m niile kponye ha. Do you know na ewere nke moto m? Onye ọbụla mana ihe nna anya bụ Toyota Tacoma. Asị m ha biko, can you take my Toyota Tacoma? Moto m nwee security. Mụnwa mechiri anya jee gosi na security dị moto. Si na biko, unu nwee ike iburu moto a ka m were ụkwụ gbapụ ụzọ je maa ka m na-esi nweta onwe m n'Owerri laba. I surrendered my motor. I surrendered phone m niile. Si ha na password phone m niile. Were phone m niile. Buru my motor rapụ m. Na Chineke dị egwu. Na Igbo. Ụlọ mara onwere onye metụ m aka n'ahụ. Na Igbo. Onwere ofu onye. Ka m mepere anya fụ na half of ndị kidnappụrụ m onye mbụ. Ha na-asị onwe ha na onye a bụ okwuluola ndị Igbo. Na onye a bụ ezigbo mmadụ. Na onye a na-enyere ndị mmadụ aka. Ihe niile anọ n'ụmụaka na Njaba local gọọmenti area of Imo steeti enwere ofu mkpụrụ onye metụ ụmụaka n'arụ. Ana m agwa gị eziokwu. Ha nwere ego niile m nwere. Ha kpọrọ m jee na POS. I was taken to POS wekọrọ ego niile m nwere. Even ego niile ahụ m nwere eji m obi m niile wee nye gị ya. Enwere m ego m niile nye ha si na biko. Na-ege ntị. O nwere ife okwu. Buru unu moto m chiri fonu m ofu ihe ka m na-ayọ ha. Asị m ha biko meelunu m ebere. Abụ ihe niile abụ ndị Igbo. Please, ndị a bụrụ ndị Awụsa Fulani. Ịma ndị be anyị na-awọrị onwe fa. Oge ọ ga-asị m na Fulani adịghị eme ihe n'ala Igbo. Ndị kidnap bụ ndị Igbo. Ndị Igbo. Ha niile na-asụ Imo steeti. Na-asụ Imo steeti. Ọ bụrụ na onwe onye nọ di ya na-abụrụ onye Imo steeti ma na onye bigo n'Owerri ma ọ bịa n'Imo steeti na-asụ Imo steeti. Na-ege ntị. Ihe m na-eche bụ ka a kụọ m ihe. O nwekwara ife ọzọ nchọ ka eme. Asị na kọmanda ga-abịa. Asị ka onye bụ onye isi. My driver si na ọmụ bụ ọga. MC Charlie si na ọmụnwa bụ ọga. The other guy si na ọmụnwa bụ ọga. Akpọrọ m chebe somewhere. Ti mụ na ọkada. You can imagine ebe onye bụ gị na ọkada nye egbe n'olu. Nyara egbe n'aka. Onye nke nọ gị n'azụ nyara egbe. Ọkada eto ọzọ. Ihe nọ na-abụọ blood of Jesus have mercy on me. Ana m ekwu ya n'obi m. Blood of Jesus have mercy on me. Blood of Jesus have mercy on me. Blood of Jesus. Nsi Chineke na ọ bụ na o nwechi ọzọ mma. Ya zara m. Ọ bụ na ịbụ onye Igbo ebe ọ bụla ị nọ nsogbu dị. Nsogbu dị. Egbe m fụrụ yesterday. Ndị bụ egbe a bụ ụmụ okorobịa. O nwere isi mkpatara nji wee ji screen record ebe a kịta. I want to screen record this particular place. Yeah. Some of them atọ m ha atọ. Egbe a ndị a ji n'aka ka ị ga-esi nata gị ya. Ebe bụ nwa bụ okwuluola jere pụta alive. Onye ọzọ ji ọ pụtakwara alive. Ị ga-esi. Na-agwa gị nwecha akampụ. Onye ọbụla bụ onye ụmụaka gwa onwe gị eziokwu. Ụmụaka bụ ghost town. Ghost town. Ndị niile bi n'ụmụaka agbafusigo. Gbafusiana. There is no way you can say. Ndị nọ n'ụmụaka bụ few people na-eme POS. And they are not there. Whatever happens, they take. Man, they do helpless. They don't have anywhere to go. If you want them that are over yesterday, you can account to 2,000 naira. Obu no one you try in your mother kaketa. Obu ni na try to help me before. Oh keta. Can help him because HIK BP mo the very high. Some will ifo kuleba. Mo no kongu dibia. Decency no here. Kidnappers. Acho kongu. Adema some mother anya. Chineke sigodi no onya bụ my final day. So be it. Mo kongu dibia. Mo jiki. O we venture ka hamo. Ndị Igbo, you need to know this. Ndị Awụsa na-akpakpara Igbo, mana ndị mere nke a bụ ndị Igbo. Ndị kidnappụrụ mụ bụ ndị Igbo. Ha niile na-asụ Imo steeti, and ama m na ha na-watch video. After ka e were ego m apụta before commander. Commander bụ a very young man. Onye bụ commander ha mara
the fresh. These boys are looking good. The issue now is ndị ụmụaka, ndị Njaba, ndị Olu, ndị Imo State, ndị Igbo. How do we recover these guns? Everybody about the too much. Arụsị dị ebe ahụ dị too much. Arụsị. Ọgwụ agwọrọ agwọ dị ebe ahụ dị too much. Ọgwụ agwọrọ agwọ. Agwọrọ ịnọrọ ebe ahụ ị na-arụ isi ọgwụ. Ị na-arụ isi ọgwụ. Agwọ agwọrọ agwọ. Ife a bụ ụmụ Igbo. Ị na-ege ntị. Ife a bụ ụmụnne na-egbu nwanne ha. Na-ege ntị. Nke a bụrụ akwụkwọ Fulani. Afụrụ m ọnwụ m n'anya. Ị na-ege ntị. Asị m Chineke na gị nwa napụta. Ị na-ege ntị. Ọgwụ dị ebe ahụ dị too much. Alụsị dị ebe ahụ dị too much. Ịnọ n'etu a ọgwụ a n'isi. And you are honestly blaming Soludo for going after native doctors and not pastors. Okwuluola sịrị na Bible dị ebe ahụ juru eju, na ụlọ ụka dị ebe ahụ ka nkụ, na color white dị ebe ahụ dị too much. Ịghọtago? So kedu ife kpatalụ na ndị be anyị ya gwa onwe ha eziokwu? You honestly think that now before Soludo Hawega after the Dibia that they did not get any security information, they did not have somebody in custody, Yeluha, an information or an insight before they go all out against the Wadibia. Is that what you are thinking? Yeah? Abalanguna ejide onye ntota onye ogwu n'ukwu, ejide onye ohi onye ogwu n'ukwu, ejide onye le passing mmadụ ọma ndị ọ na-eje elese ama ndị ọ na-eje elese. So kere ife ihe eji wee do against Soludo no declare ọgụ against ndị native doctors na ndị eze nwanyị. Ugboro one ka ejideda n'ala onye na-atọ ntọ ifu na Bible ka o kere n'ukwu. Ugboro one ka ejideda n'ala onye na-atọ ntọ ifu na chapelet ka ọnya n'olu. Ugboro one ka ejideda n'ala onye na-atọ ntọ ifu na obu crucifix of Jesus Christ. Ugboro one ka ejideda n'ala onye na-atọ ntọ ọwụrụ Holy Sacrament ka obu. Kedu ife kpata na ndị baya ya call a spade a spade. And that is why you see some of these Ndewadibia driving exotic cars, building hotels and mansions. Who is giving them that money? It's a question. Eh? Who is giving them that money? Kelonye have that money. You think it is only about this 60,000, 100,000, 1 million in the money Jiabia Agwokite. You should also say these people were serious places about funding. Who are the people who are funding them and giving them this money? It is something and a thing of concern that me and you need to know. So go away, you don't know say see the coup pastor keke, the coup pastor kafo. You water no will if afuho ni uneu afuni unwe and donya patal Soludo. You will declare or go. And the any esbo governor na Southeast should do the same if you Soludo pulu. Nda nwere ebe ha sie wota backends and dog haji alụ ọlụ ha na-alụ. Ege ntị. Silas gonna put upon Silas that you will surely deliver me. Ana si me ego m niile. Nsira na ụmụta ị ga-esi n'aba. Buru m moto, kunu m moto m na-anya. A surrender m moto m, surrender phone m niile. So ihe m chọrọ iji wepụta bụ isi m. Ị ma na commander nyere order. The commander nyere order si buru moto Okwuluola binye ya. Commander sisi, commander jomno osu ya n'Imo State. Ama si osi no nwonye meto ụmụaka. Nsi ya n'osa, enwere ike check out on commander na-atọ. Mana ihe nwoke bụ n'ukwu. Egbe gbaa m okirikiri ru 100. Ka a ga-esi recover. I don't know how to exaggerate. No matter how trained it in a military or whatever, ịbanye ụmụaka inwe problem. Ihe njekwu ya bụ mmadụ bụ oge echi gị bịa wedị n'ọlụ agakwa na. Mmadụ bụ oge bịa wedị na Njaba agakwa na. Ebe ọbụla mmadụ bụ oge bịa occasion ma burial ma bridal shower ma traditional marriage. Chukwu eze ama m na nsogbu dị n'ụmụaka. Mana achụ ma eji m onwe m chụwa aja ka chinecherem wee dị ndụ. Onye maka nji wee chụwa ụmụaka. Ana m achị na be ebere si Chineke
Obugi mabonye kero wa. You see no open of Jesus Christ of Nazareth. Jehovah Adonai, Jehovah Sikeno. He go see me ataka. Commander, only cause of Buddha passport on the day. My international passport to the day. Or see Puria Pujem, Mumena, upon a passport to make us raise. A borrow phone, Commander, see borrow phone, but you may put them phone. Or see what see Punem Motum, a jelly fast Motum, Pinem. Commander, didn't Madonna about Aburuso. Aburuso, Cabineso Alaso, then with Timos on you. You won't let him out of formal. Now they open fire. Abu Buchago yesterday. Then, if we're eweba ha duru epowa no nwe tim ozo no n'ihu na ọ na tim ahụ fie na ya kpọrepụ ọkụ ifuru na ụmụaka na ọdụkọ zone ebe a na-anụ ọgụ. How did we allow these people to infiltrate our land and dominate? Birizie bichie. How do na ana gwakwa ha durie no nwelu tim ọzọ nọ n'iru na ndị afọ na ha nwere ike ịkpọghepụ ọkụ? How did these people get too deeper into us? How? You know, na aka akụkọ na-akpọ ndị Fulani. Ụfọdụ asị na Hope Uzodimma, ụfọdụ asị na nka, ụfọdụ asị na nka. Hope Uzodimma onye abiri egbe gwara na kpuo n'ime mbụbọchị nọrọ je tọrọ ụmụnne gị. Hope ife Hope gwara o ji wee wu Hope Uzodimma onye merie na asị na Hope na-egbu anyị, na ndị River na-egbu anyị, na ndị a na-egbu anyị, na Nigerian gọọmenti na-egbu anyị. Unu anaghị onwe na aghụghọ, unu na-edeceive onwe unu out of criminality unu ma na ife unu na-eme, unu ma na ori na ntọkọ unu na-apụ ndị be anyị na na-akọ another thing. Unu na-akọ another thing. Unu na-akọ another thing. Na-edeceive onwe unu, na-endanger life ụmụnne unu. Igbuo nwanne gị iwuru odogwu, igbusicha ụmụnne gị ibiri nnake gị. Etu ahụ ụmụaka si wee wuru ghost town ka ala Igbo nwere ike ime wuru unu ghost town mgbe anyị niile ya hapụrụ n'ala Igbo dịwanụ. Unu ebiri ebe ahụ, unu bigide ebe ahụ nwa si ebe ahụ gbapụta ha Lagos eberebe egbuo n'isi unu. Ndị Yoruba ahụ eteke nonsense. Mmadụ ahụ aza dike n'ụlọ ịnọ n'ụlọ na-aza dike. Abọgbuchago m yesterday. Commander nyere ọda men ya na-abụ were machine tupu m na express na tim ahụ nọ n'iru na tim ahụ ada anụ ife na anụ na anasandụ moto m na aga open fire because ụmụaka bụ ghost town. Enwere onye nọ there. Moto ahụ bịa dị strange to them. You see? Chineke wee si n'ọnụ Commander dinye mmadụ na-abụ wee soro anyị bupụta anyị na express. Sa anyị gbazie express ahụ direct na ịkpọkọta express ahụ direct na anyị ga-apụta Owerri. Moto adịghị na fuel mejide m shishi ego niile m nwere gwụrụ agwụ. Akpọrọ m jee na POS a na-atụrụ egwu na-anarụ m transfer. Ife a na-agwa gị bụ business na ụmụaka. POS nọ dị ahụ POS bụ ejide mmadụ. O nwere galasị mbe be careful while making this video. Ọnụ ọbụla na-adịghị mma. Ọ bụrụ na ihe mee emume kwuru ya ka onye ọzọ mara ihe, onye ọzọ were ya mụrụ ihe, Chineke bụ ọmụ ọkụ. Ndị a kidnapped m n'ụmụaka, onwere onye nke metụ ụmụaka. Half of them ma onye mbụ. Anasị m okwuluola, God bless you. Onwe onye nke sị m na m emeghị ihe ọma too much. Na ọ bụrụ na ihe ọjọọ mee m n'ụmụaka na ala Igbo ga-apụ Imo steeti ọnụ. Edupụta na main road. Anyị nyara moto mana ejikịta ya pụta Owerri. Nsekpuru ala chinyere Chineke aka elu. Si ya na enide nnupụrụ ya isi ya mabụ Chineke. Mkpọ ya ọzọ ya zara m okwu. Funny enough, anọ na-ekidnap m mmadụ afọ na main road. Enwe ndị nọ na shọpụ a na-evidio ihe na-eme. Igbu mmadụ na ikidnap mmadụ na ụmụaka. Ọdọzi strange. Onwe esi m end the live session mara end ya. Igbu mmadụ na nja aba local government area of Imo State dịzika ọ dị ka normal thing. Ọ dị ka ebe a n'Enugu na ime mmadụ attack ndị mmadụ ga-agbapụta ka ihe ome. Mana anọ n'Imo steeti na ụmụaka mmadụ ma afọ na aka afọ na ala buru m tii na ọkada onye ọbụla nọ
na video onye ọbụla na ọkụ nwere ife mere mmadụ agwọrọ n'akịrịka ọ bụrụ na ife mee emume aka ọrụ gị ya ọ kwesịrị na onye mere mmadụ ka eji amụrụ ife ọ bụrụ na na-abịa aka ọrụ gị ihe mere na ụmụaka na nje abalụkụ gọọmenti area of Imo steeti echiche ife a mesịrị ruo n'ụtụtụ a. Pay attention to this part. Onye eji akaụntụ ya etu ebe a bụ Ikechukwu Charles Obinna. Ikechukwu Charles Obinna bụ younger brother Mpa Chinecherem. Mpa Chinecherem were na 14th May 2024, which is 12 months ago, 14 months ago. Younger brother bụ Ikechukwu Obinna Charles. That same people kidnap him or that man on Ototoa. Imagine. MS in the fundraising. Silabiko, first thing tomorrow morning, either na Hawere, Siena, on a Habuko flight, Jeba Abuja, Chinecherem na Uziamu. Chinecherem na Uziamu, enemy Anya, Inena boy, and to Adiziananya. I go so much that now. I can detect level of condition onye na ya no. Chinecherem na Uziamu. Chinecherem bụ ofu nwa nwoke, Chinecherem bụ ofu nwa nwaanyị. Ọ bụrụ sọsọ kidney ka that boy na-aya. Ọ bụ na o ruo ezigbo na ọgwụ ka a ga-agụrụ ihe that boy na-aya. Aya gom ọya, agaghị m enete ndị ọya. Therefore, ọ bụrụ na kịta n'okwu nọ ndị fọrọ adị efu ndị ya adasị gaba n'iru mana kịta okwuru na ụmụnne anyị adasị end the life unu achụbụghị inyere onwe unu aka unu achụbụghị inyere onwe unu aka I can predict or detect the level or how severe the thing is. Emmanuel Onetutua, these boys kidnap Promo. Jamaica man, I'm a fundraising arrest. Imagine. I'm a Munoma. Only Oga Bob Tam na road na place. And you're on motor 1 minute to full police checkpoint. And you're on motor 1 minute to full military checkpoint. Police in there, I'm in there. I don't know why. I want you to know this fact. Police in the road, checkpoint. Now, random Madego. Ndam in there. Ndam in like 2 minutes away from every year in Amoneme. Mr. Ikechukwu Obinna Charles. Onya to Regoni na country. This man Puriano Totoa. Oh, when they're on internet, I see go see evidence. They kidnap him no marker. And may go see evidence. May with telephone. Feed the bendy kidnap him. Ikechukwu Obinna Charles Bonyo marker. Oh, you can be fundraising na country. Onye ọbụla bụ onye ụmụaka mara family nga yesterday. Onye ọbụla bụ onye ụmụaka ma family nga yesterday. Have you gone to the family to ask them if they yesterday? Hi, Jesus Christ of Nazareth. Emechara mbebe ebere si Chineke na amaghị m ihe m ga-eme ma ọ bụghị naanị ebere si ya Chineke ya chebe m. Afọ m ọnwụ m yesterday. No. How did we get here? It's a question. Imo State. Hi, Jesus Christ. It's a question. How did we get here? Eh? How did we get here? You can imagine onye mere fundraising. Ejekwa bụrụ onye isi na account where we made the fundraising. Yeah, the boy Muzianwo. Now, why is Igbo man? You people should stop all this. If okwuluola is not chasing crowd, Jenu ke bulu wuki we chase a crowd. Ne experience muke na akolo. Does it matter na account ebo na ekuye? Does it matter na account ebo na ekuye? On about terrible experience of what people are passing through near Igbo. Why that a boy raise go no at the chance of losing life here? In a chasing crowd and the account which will receive the money. Let us stop all this, honestly.
Let us stop all this. Can you see all this? Yeah? Can you see all this? Yeah? Are you even supposed to be saying this? Are you supposed to be saying this at this particular time? Kidney failure. No na village. Manu kuya bekatara hapo nya anamiri chemba kanna basiye nuku umokoro bi ibe mchidem Umokoro bi ibe go obe mu na nkiti kanno adi mmiri na eso before na eje buru mbuba n'ime ofia from ibuba n'ime ofia buru mbuja na camp ara agba mu na camp ka nko how do we ndị ụmụaka ụlọ na village one si buko see evidence m na abodi na abona onye ahụ atụrụ ego na akaụntụ ya the same people kidnap kwa ya n'ụtụtụ a Mr. Ikechukwu Obinna Charles ọkwa akaụntụ unu tụrụ ego yesterday First Bank Ikechukwu Obinna Charles ihe njekwu ya bụ ọ bụ na ibo onye I don't think na enwere igwe na ụmụaka I don't think na enwere elders boys bụ egbe dominate go ndị na-achị na ụmụaka bụ ndị bụ egbe onye ọbụla tụkọ aka ọnụ mara na ihe a ga-eme atụgoro chinecherem ego unu tụrụ dabọ ya erika onye ma ndị anụmanụ aba mbamba na ụmụaka ya ọha biko ka a rapụ famili chinecherem ka a kpọrọ chinecherem jebe Zenith Medical and Kidney Center na Abuja ọ ga-abụkwa arụ ọ ga-abụkwa kọs na atụchara ego niile a duto katakata duto bagharịa chinecherem nwụọ n'ụmụaka ọgwụ ya bụ na amụọ nwa n'obodo nwụọ ọgwụ ya bụ na arụ na-eme n'obodo ọgwụ ya bụ onwe ndị be anyị na-akpọ nsọ anị onwe ya na-akpọ nsọ anị anyị na-egbukwe mmadụ esegbu m ana esa anya mmiri na ana kpọkuo Chineke si ya za anyị ekpere ama m na-eme release go the one ka na-release mere ya agba m family ya n'ụtụtụ asị na ndị ahụ kidnap mụ bịa kpụrụta ma na atụrụ ego na akaụntụ ya n'ụtụtụ afịa bụ Ikechukwu Obinna Charles ọ bụ na m akpọtara ya go to David anyị ji tụọ ego yesterday onye ahụ atụrụ ego na akaụntụ ya akpọrọ ya in the morning all the family gwa m na-abịa abịa kpọrọ ya ama m na onwe ya emere ya ama m na arapụghị ya ama m na akpọrọgo Chinecherem pụọ ama m na ọka nọ na village ego unu tụrụ na akaụntụ ahụ dị egwu ihe eji wee tụọ ego a bụ ka Chinecherem dị ndụ onye ọbụla bụ onye ụmụaka n'Imo steeti na Njaba atụsi ego niile atụ ọ bụ maka egbe na mma unu na-ebugharị mere akpọrọ this boy agụrụ fụrụ n'akụ nwa be yesterday chikenzere ka m bịa amụọ m ebe ndị Igbo tiri conscience ha amụọ m ife na-eme na nke ikpeazụ a how did we get to this point? Kedu ebe anyị debere ubi anyị na nke ikpeazụ a ana Igbo n'idiri ga-ekpocha alụ n'ala Igbo ọbala na-ebe akwa ana Igbo plasta mbụ n'aka atụsi ego a abomination taboo ogwe ọwụrụ ofu onye si ebe a jee maa imi ogwe ọwụrụ ofu onye maka ana m anọ na ndị a na work with ndị community
because on the community nabata ha ọfụma. O nwere ike ọwụrụ ofu onye n'ime ndị na-ebe a je maa isi je maa imi o. O nwere ike ọwụkwa ofu onye n'ime ndị na-ebe a sendere ndị a meseji o gba ha nekwa ife na-eme. Ọ ka iwee mmadụ esi m na anyị chọrọ inyere onwe anyị aka. Si m na anyị chọrọ inyere onwe anyị aka. Atasi afụfụ ọ bụrụ gị nwapụ egbe ma chinecherem ji nwụọ. Of course. 300 level electrical engineering. All your brother village. That one the best. I totally agree. Put up with that Bahari. I'll be flat on one neighbor. Nana, I think it's a happen. I don't know the all you need to do is to be fine. Education, no one else. Yeah, you're okay. I don't know what all you did to that. But this boy, you can't have a village. You didn't do that. You didn't do that. Only didn't do that. How man to CCTV camera? Watch every day and future. You know, but the guy before you know the guy, you can be in 300 level. I'm a video of them. You go to Bono. I take Chineke as my first son, but it's my co-wife's child. He's only surviving son of his father. Only surviving son. Family Akita KGM will not comment in Igbo State. Can never even tell your family will be a different in Jesus' name. See that you couldn't video to pay attention to video and the nails of people. I don't put area video. Electrical engineering, 300 level. Kidñàpped. All your volunteer village. What's the opposition in our school? Stop saying what? It's well. I entertain you all there. It's well. Problem one with it up with you to play with no matter. All you need to do is to be fine. Education, no one that moves here. Yeah, you're okay. Only did on our work. Only did on our own. Only did on our elected Moria. Only did on our Baroque. That's from Congress. Each of them was saying that I watch every day and future. In Europe, the guy, you're not in work. You follow no the guy, but here. I want a man who you can be in 300 level. I don't know. Thank you. I go to our phone. Here, this boy get up on the way. I am very true, man. I don't know how to make process here without mommy and game. I am totally heartbroken. Uncle, if you say, "Boy, I can't die," they grow no to do. As in, he kidnap Madonna, my cannot, they cannot take. For me, I don't know. Eben B, the Eben Sipotodiro now. Assurance or guarantee. You can work it at the or can intact. In a moment, in the POS, Ebenine. Can you the POS they kidnap one mother? I bet any POS transfer. More than one POS gate will come in there. Nara for me at Chuku. You can man the bunkato get with 3 mother. They were come in Raymond Kim. Kelu have a page, kelu have a TikTok account. Everybody they watch here. Kelu have that TikTok account. Man, even na Joe, even na Joe, oh, nanda na egosi ihu ha na TikTok. Kelu be ha na ejezi eri ego ni na ha na anakọta ndị mmadụ. Like let's say na ha na egosi ihu ha ezi ihu ezo. Kiribe ha na-ejezi eri the money like ego niile ha na-anakọtazi ndị mmadụ millions of naira. Kiribe ha na-ejezi eri the money. Kiribe ha na-enjoy the money. Kedu the joy of ego ha na-anatazi ebe ha gosigoro iwu ha to the point that n'ikekwu na ebe ọ na-afụrụ ha na people here recognize iwu ha si na onye awụ. Kiribe ha na-ejezi eri that money. You got to go. Information only send the ego at the police age, but I won't do that. I still don't Chineke ya bụrụ aja nchụ. Mana nke mama mwe
ịnụ akụkọ ọjọọ n'isi Chinecherem. Ama na ndị na-achị Imo steeti na-enene. Ama na ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo na-enene. Ama na ndị Njaba local gọọmenti na-enene. Ma ndị Olu Zone onye ọbụla na-enene, ma ndị Owerri Zone onye ọbụla na-enene. Arụ na-eme n'ụmụaka. Enwe nwa dị 24 years, 300 level electrical engineering, yabatek. Nwa nọ n'ịntanetị na-ebu. Okay, Victor Greta, they use it to buy more mbo. Kedu ife uzi joy n'ife ha na-emezinu ebe ọ na-eme ha tọrọ mmadụ nata ego ha ewerukwa ejegoro mmụọ mgbọ. Kedu ife uzi joy ha n'ife ha na-emezi because aghọtago joy ha na all those things ha na-eme ebe ọ hụrụ ha tọta mmadụ ha ewere ego ejekwagoro mgbọ. Kedu ife uzi dia joy? Aghọtagozi kedu ife uzi dia joy? Nwa nọ n'ịntanetị na-ebe akwa. Nwa nwe nna ụlọ ha bido ọma dịka ọmụsụ ụlọ ata ka ha bi. Mgbe eje sebụla na ụmụ Igbo tụọrụ ha ego. Ọnụ gọọmenti ndị ụmụaka jide m. Gọọmenti chaa mụ narụ m ego m niile rapụ m nnaga. Eruo n'ụtụtụ a ajegburu onye ahụ atụrụ ego na akaụntụ ya. Ka ezi ka Chinecherem ga-esiji ụlọ ọgwụ. Ndị ụlọ ọgwụ sị na Chinecherem need at least 70 million. Nsị ndị a na ọbụgodi 30 million or 40 ka atụta yesterday. Ha deposit area ndị ụlọ ọgwụ ga-ebuba this boy. Onye a bụ ofu nwoke, onye a bụ ofu nwaanyị, o nwere ikwu, o nwere ibe. Ndị o nwere nwe afọrọ ụzọ. Ọkwa arụ ka ọ bụ. Abịa n'ịntanetị echi si na Chinecherem anwụgo. Ọkwa arụ, ọkwa nsani, ọkwa abomination. Ọbịa bụ obodo na-amụ nwa na-anwụ. This boy nwere strong spirit. Ana m agwa people, ọ bụrụ mmadụ ịdị nsọ na-akpụketi ya nso. Nwee ike ịnụ onye na-aṅụ mmanya, onye na-achụ nwaanyị dị ka m wee eje ozi. Chinecherem nwụọ, ndị ụmụaka ga-ata afụfụ. Ozu ga na-anwụ. Ọmụọ bụ okwuluola na-ekwu ya. Ebe Chineke zọrọ m ụnyaa, ọ Chineke bụ m. Ọ bụrụ na ọ kpọrọ onwe m, ọ bụrụ na m na-eche esi klaasị a ga-agbagbu m ụnyaa. Ndị ọgwụ egbe ụnyaa ji Igbo n'aka jide kaikai na-aṅụ. Ikere mejiri mmadụ iji Igbo jide kaikai bụrụ AK-47. Hello, Ezugo. Nwanne. Yeah, good evening. Daalụ. Yeah, I'm onye ugbele ụmụaka. Okay, amaala gị ife ọ na ị na-ekwu ebe a ka ị na-asụ Igbo o. Okay, mma asụ n'Igbo, eh? Yeah. I'm onye ugbele ụmụaka nke dị na Njaba local government in Imo State, eh? Yeah. So, and this thing I na-ekwu na even my government okwuluola unu na-eme as if no ụmụaka team or Imo State team, eh? It's not. This is an Igbo team. Ezugo iwe onye Nnewi, alright? Yes. Odumanya na today, imagine moto ga nwo osumowu. Iga ga nwazia. Iga ga nwuli. But I na-ekwu ya ka ụmụaka tin, even ụmụaka ka dị fresh. Enwere na agbo Osu local government in Imo State, Osu. Ije ebe ahụ, ịmana dia market a na-akpọ eke ụtụtụ, ọ dị ka otu ankwụ Nnewi nọ, nnukwu ọfịa etochago n'afịa ahụ, nnukwu ọfịa etochago na ya. Nnukwu ọfịa etogo na heto na school, to n'ụlọ ọgwụ. There is no life there. That is by the way. Okwuluola should count himself lucky na ha matara onye ọbụ. Let me tell you, go to TikTok. In a joke, the account. I can just go to TikTok. You see these boys. They are not hiding it again. But for me not to offend you, because if I open up here and even the guy who followers they me sort, even they will attack your page. This kidnappers, they're not looking for your money. They are just so that country awful. Can let me put it that way. So now you see what they did in my village, eh? Now him neku. Haji in the name of Hana Abicho Bodo, each of Andy Bodo awful, but a village, Ebola Habarot has him. Then do the welcome her. Then him a lot of camps. Now village na men are giving to go now. A Japan Hana settle now. Dinner Lobog na Japan. Nobody goes to police again.
So they are not kidnappers. They are known. They are, if your number, I will forward you loads of videos with their faces, with their flag. That over there hang a flag with Egbe. They are not hiding it. But the Okura Mama, Okura was just being economical with the truth. And I'm not working them to the power. But they are not kidnappers or for anything. When you're not kidnapper, it's just 1 hour your way. Here, my village, hang a lot of camps. So it's not they're not hiding it. So if this guy about Ijele, hate him or like him, hate Ijele or like him. I don't like some of this he was doing, tackling some pastors. That guy said this thing 5 years ago. I'm not Ijele Joy Boko said this thing 5 years ago. Ijele Joy Boko did their konucho, blessed them. They cried from the 5 years ago. Today how market? Today now how market? Let me tell you, it will get worse because even Soludon went to America last time. I make one comment. They wanted to kill Soludon online. I want me it will come comment Soludon in America. They wanted to kill him. You know where? Soludon went to America since he was governor. Nandeji de Goronaka Anambra State in 99.99% of them wouldn't Igbo. Oh, okay, on social media, they wanted to kill Soludo. So what I'm trying to tell you now, they are not ordinary kidnappers that kidnap you for your money. They don't need your money. Go there, they are still there. Even they are doing live Facebook live every day, posting it with their faces, with their flag. Then you get a comment section. Hey, how do I join you? God will protect you. Go to the comment section. You see what in the back clapping for them. So they are not kidnappers as you people call them. They want to give you a new country. The new country I beg you already. So can I happen now? Hey, continue cash bido. Onye mwe biya chibido. Ijele speak kurieku. Dida kodu te kurieku. Blessed on kurieku. Joy bokwe kude kwa tabulo yako. Joy bokwe said it. Ejababa yako na newi. Now I never say, hey, how do you know? Let's hear cash bido. How did we get here? Like seriously? Like seriously? Ndị Igbo. Ndị Igbo, unu ga-atafu ihe unu metere. Unu je because oke dị na be unu je were ọkọkpa ya n'ụlọ unu because of oke. Because of oke dị na be unu je were fuel wụọ na be unu gbanye ya ọkụ na-akpọ gọọmenti. Which government? Which government? Ke gọọmenti na-akpọ? Gọọmenti kwuo na so ha akpọ ha sabo. When this thing bido go through, hope so the tried his best to fight them. Hey, hope they egbu munne. Ọ na-egbu Igbo youth ndaka ha dị ọcha. Ọ na-egbu ndaka ha dị ọcha. Who told you people? I am from Igbo. I know what is happening. Camponi is more than 10. With Oguha. See, why they arrested the Kwara? How on camera? They saw him on camera. They saw a strange car on camera. That's why they came for him. How many camera everywhere? And haven't definitely just the number because I go and control for people welcome them on not knowing what they have in mind. Lucky to come out alive. And the bottom will have only to get her so we were threat. A boost of wonder first. Imanda when they have got na village. Imanda have got now that camp hano. So my brother, it will get worse. It will get worse until I condemn money she have likely too much. Even Okuro, Rofuno Ncha, Mpena have one sabo. Ndi by gatafu here metre. We go spoil them because I actually are your enjoy your Buddha. Thank you very much. Come to the bay, but I won't kidnap us. Here how kidnap us. Just stop blackmail kidnappers, even kidnappers always one mad. Instead of me in contact with those people, can kidnap or make kidnap or even contact with these boys. You guys kidnap. Thank you very much. Yeah, if you want to see their videos, I don't know how the videos have on TikTok. I know so. And then so you read the account, go to TikTok, you see lots of videos uncountable there. And then so thank you. Thank you very much. Thank you very much. Igbo na-eme onwe ha. Yeah? Ka anyị si wee lu ebe a anyị nọ tata bụ ife nwa dike enweghị ike ịkọwani. How did we get here? That is what we are discussing here. How did we get here?
and which way forward. Mụnwa wee gbarụ nọ anyị nwa na-eme onwe anyị nwụọ ndị na-eme anyị. I greet you, sir. Ezugo. Yeah, good evening, sir. Biko anọ m ọrụ achọrọ m iwepụta iru m. Okay. Amara m ka isi wee nye this guy all this minute. O ebe na-akọtọgheli ọ na-akọtọgheli. Ọ na ịma iwepụtara anyị his face ka anyị mara onye ọwụ. He should be one of them. That is why I applaud you when you were calling out security agencies to be monitoring comment sections of these bloggers. Yes. No is from there when enwete these boys are not. Now this guy came out, he has exposed himself. I wish now I was waiting ka iwe put I can screenshot one. You know now he knows about the bad things in Igbo land. Such people in his minutes na your platform. You should have interrogated him the way you do. Amam kisi bachi anketi. Okocha yini no kopo. He is one of them. Thank you. Daalụ. O nwere onye ọzọ nọ n'ọhịa. Kedu onye ọzọ nọ here? Yeah, Ezugo. Yeah, brother. Yeah, Yeah, gawa n'iru. Okay. Nwanne anyị nwoke ahụ bụ ụzọ bata na platform gị ebe a. Nke ịgwa gị eziokwu, ihe niile a nwanne anyị nwoke gwara gị ebe ahụ nke bụ eziokwu. Ị hụrụ onye amatụrụ ugbu a na-asị gị nwaanyị na o so na one of them. Ihe ahụ the problem ndị Igbo nwere. Sorry to say this. Mgbe ọ na ndị Igbo jiri eji ịkpọ eziokwu, ịkpọ the truth, nwee onwe ha eziokwu, mgbe a ka anyị ga-adị free from this our problem. Ihe niile ị hụrụ that first person kwuru, ihe ahụ the problem ndị Igbo nwere because oge this thing na-ebido ndị be anyị bido taa dịwa this thing Fulani while anyị ma na our people na-eme all these things. Ahụ ata gị ndị Fulani while the problem is us ọwa anyị nwere mgbe ọ na ndị Igbo ji aka ha wee si this thing na-eme na-akpọ ya aha that day ka ndị Igbo ga-eji dị free from this problem. Ịhụ na ihe ndị kidnapping na-ahụ ebe a ihe a ka bụ problem. Ịghọtago apụta agbagbuchie ndị mmadụ and onwe ka esi wee tinye checking point n'ụzọ. All these boys a ga-agbagbu ndị amị ụmụnna ya nkwa ndị Igbo ga na-asọpọtụ ha na ha na-eme ihe ọma while ndị ahụ ndị etiri ka enweghị ike chase these people away, these so-called kidnappers away. But all these boys gata abịa ha gbagbuo ha ụmụnna ya pụta ha na-adị happy na ihe ndị a na-eme orukwu echi ha na-ajụ security na federal gọọmenti a na-eweta security na eastern side eweta all these boys gakwa gbagbuo ụmụnna ya na-asọpọtụ ha. So here, this first man who here, my brother, this man of what I with the honest truth. More he would be to say, nah, enough of all this. India name here. This second man, but will come all these people name here. And they have never knock outside there. Cover up. I wake up home night up. One more I'm legging on, I give you your job on one leg. Ye put up on one leg, I said, I think you never with your job. Your job. Your job was it. Sentences na ihe ọjọọ. This problem I think na the area ebe o si abịa ahụ nọ na-ekwu na ọhụ ndị Igbo kama na ife ọ na-ekwu na ọha ekwu na ọhụ ndị Igbo na-eme ịghọtago kama na ife ọ na-ekwu na o nwere ike ma ya nwụ na ndị a na-ekwu na-eme ewu ha na-eme na ebe a nwere ike ịwụ the pure act of criminality. Ihe mere ọba uru ihe mere m ji use ka m dị idolize from this thing so that ka ị ghara ibute this thing ghara ịwụ problem to you. Ịghọtago mana nke bụ eziokwu na ihe ahụ that first man kpọrọ gị exactly otu ahụ o si kwuo ya nwanne ọ dị fa nothing ịmara dị mgbe this thing startịrị eji m ihe a wee nwee enemy from my family ụmụnne m ana m agwa ha ihe a na-eme ihe ụlọ na support because ụmụnne m ụmụnne ndị ji m na ha ma my cousin brothers apụtara ngwa ha ihe ụnụ na-ata gị ndị Fulani ụnụ ata gị na ihe a Fulani ụnụ ekwuzila ihe a satịrị ihe a this first man kwuru otu ahụ o si wee kwutere gị okwu wisely onweghị onye na ọ kpọrọ aha
na ihe ọ gwara gị ama m na gị ọna onwe gị ghọtara ihe ọ na-ekwu and the onye ọbụla nọ na this platform ma this first man second man batara ebe a ma ihe this man na-ekwu na ihe this man na-ekwu bụ eziokwu but ana m ekwu ihe a n'aka because of your page ghọtago so you know what you are saying and okwuru ha n'onwe ya ma this problem a na ọma mana ọ na o ji amamihe were na-ekwu ya everybody nọ n'ala Igbo ma this problem ego o bidoro ala Igbo was a peaceful place until this set of people started their thing. That was the first day Igbo nwere this problem batara n'ala Igbo so ka anyị ghara ikpe n'etu na ahụ onye ọbụla nwa ihe na-emenụ ịghọtago onye Igbo ọbụla sị gị na ọma ihe na-eme onye a na-aghọrị onwe ya ndị onye ahụ this challenge this particular thing na-eme n'ala Igbo biri visit onye ahụ na family ya onye ọbụla ka na-akọva this thing up onye ahụ ama ihe ọ na-eme onwe ya ịghọtago so that is my own point so ezugbo nwa ajụjụ sọrọ ịjụ ma onwe ya ọzọ sọrọ Igbo gị ikwu. But when just we are sharing the opinion. The topic of the IFA, what is happening to us. Where do we go from there? Yes. So everybody is free to come in and express their own opinion. Okay. Yeah, everybody is free to. Okay. Likewise, ihe kwuru o nwere ihe na-ekwu mgbe the program na-aga n'iru ị na-asị ihe gbasara ndị dibịa nwanne yes that is the problem because ihe na-enye these boys their power even the source of their power because ọ bụrụ na enwe protection by all this rubbish native doctor na eze nwanyị these boys agaghị enwe ma ile eme all this because ọ ihe a na-aka ha obi ọgwụ na nshi na aja ha na-eme ihe na-aka ha obi and ọha ọnwụ ndị bịa na-promote let's go back to our root this back to our root onye ọbụla ịhụrụ na-asị let's go back to our root onye ahụ one of them onye ọbụla ịhụrụ na-asị let's go back to this our root ụmụ okorobịa anyị lụzi conscience ha etuzie n'ime ọfịa egbu mmadụ ka agwọ egbu mmadụ ka oke ana Igbo ndị Igbo nwere regard for ọbala ndị Igbo nwe ike ahụ nsọ na ndị ka Igbo nọkọta wee throw their conscience away a na-akpazi agbata ụmụ anụmanụ bi n'ime ọfịa. How did we get to this place? Okay, go on. How did we get to this place? It is a thing of concern. How did we arrive at where we are today? And Igbo used to be peaceful. Years back, enjoy Go on, can't really interrupt. Enjoy your room. And look at that all of a sudden, how we got bad from bad to worse, from worse to even carry worst. Can be shocking until today. It is still shocking. Or something like that. Yeah. If all these guys come and labor, we almost 9. Almost in the Igbo. Leave 9 the police. I'm here now. Okay, this boy na erazo. This fish boy na erazo. Agapro. All this kind of thing. All this rubbish. Because he grow up to the level of it was really like he had this abro. Okay, because these guys like HS channel away. Police, soldiers, and all these people. Sometimes the police by him to this road block in an area go there. Man, at least that's in here. Presence here like chess. On a chess stay away. Criminals. Yes, I'm taking point. Man, some of these are take points in the chess stay away all these criminals. You want to go? You wanna listen to the presence of police and army are these. And was here leaving Moloku. In one night, and when even Azala. Onye free na nwoke ibe na ya nwanyị ma onye na-eme business or somebody got the envy that boy na erazo na even if you that boy na because of envy and the boy na progress and on make a test very mmadụ easy hey kona ibuzie na aga buru that boy ka ewupu ya and these people ga-arụ ọrụ ahụ na these people na because ọbara abago anya ya wụ ndị Igbo. The worst part of it till they pay now the worst. The till they pay the custom work. And we have never the hammer. You will buy up online. Now say Fulani have done it again. Which Fulani? Take a Fulani get some of my village. Anybody so loose this way.
na Fulani ga-abata na ba gọọmenti anyị na-akpagbu anyị ike na Igbo dị strong na Igbo siri ike na Igbo adịghị so low like this. This is our brothers in all these things. Igbo, let's call a spade a spade. This mess na-akwụsị n'ala Igbo. Onye ọbụla na-akwụ n'okwu na if you go to this my brother now, first brother shipụta now, kpọọ okwu aha, second person na-apụta na asị gị na onye ahụ one of them. How can you be one of them? Because of na o kwuru eziokwu. Because of nothing that what the gospel truth nọ na ya, pụta ebe a na-asụwa ya ejiri ya that time ka okwu eziokwu, not one of them. How? Ndị okenye arụ ala dịcha n'ala Igbo, onye hụ eziokwu ọ na-ekpuchi ya aka. Not one of them. Somebody in the comment now say, please take this man away from here. Why? Because of no one is okay. Oh, Igbo, on has English really here. He also Igbo. And also the also from that village. Now look at the gospel truth no there. He never, and also will be now why is he may allow not one of them. How? How can they never and that's now one of them. So one of them, so now go to the truth. The problem is saying I can all one problem. Okay, thank you, brother. Yeah. Thank you, Dalo nwanne m. Okay. Another person. Thank you very much, yo. What was my brother? Yeah, what was him? Okay. Man, another person I join why couldn't add. Yeah, that's on the blue chike. In way you send the request again. Hello, brother. You know in. Hello. Okay, brother. Gavaniro. Yeah, I greet you, brother. Ano mi na-ekwu na mgbede a nye nwere itinye na ya bụ na the first person na-ekwuchago ihe niile anyị ekwu ị na-anụ ihe m na-ekwu Yes. onye adịnye a the first person kwuru exactly ntu o si wee dị so o nwere any other thing ọzọ dị na ya hapụ ihe a the second person na-ekwu ị na-anụ ihe m na-ekwu Ana m anụ ife ị na-ekwu gaa n'iru. maka achetara m mgbe ọ na-eme na ihe a local gọọmenti otu a ka o si adị onye gịnị ya nwere problem like this ọjọọ kpọọ ha Ọ ka na-eme n'ihi ala kịta. ọ ka na-eme onye gịnị ya nwere problem like this ọjọọ kpọọ ụmụazị ha bịa buru gị But on ndị security operatives ada abatanwu n'ime ebe a ka ọgụnụ. bata ebe nweje egwu na-ekwe na ya bụ ihe dị too much. Na because amụọ njọ ịtụ n'efe a like ka ịjọ mmadụ ya anabata na ịchụsasịrị ụmụnne ya agbasasị ya ibirizie nna ka ihu kedu ụdị joy ite ebe a kedu ụdị joy I'm here to understand what drives the joy ya na-edrive in such kind of thing. I don't understand kedu the joy what I just want to understand is the joy. Yeah? Joy ha na-enweta na ya bụ ụmụ kidnapper ha na-eme na-anakọrọ ego a na-anakọrọ sị gị na a na-azọ onye a na-azọ azọ ma onwe ya ha na-azọ ha ncha niile ndị ohi ebe a ka a si eri sị gị na a na-azọ ife a na-azọ nta a na-azọ imo ka ife a na-azọ ife igbusi ụmụnne gị na ike gwụ. Anyway, daalụ my brother. Thank you very much. Thank you very much. Ka anyị nyere onwe anyị aka ndị Igbo anyị aghasakwa na be anyị anyị aghasa na be anyị ka anyị nyere onwe anyị aka ndị Hausa edozighị akwụkwọ na be ha go na those days mgbe ya ada anụ ndị Boko and Haram jikwa wee gbarie ebe a ugbo one ka ị ka na-anụ
Italiano TV ana m akpọbata gị okwu ha bata kpọrọ gị ka na anụ ya ọhụkwụ na ha ahasiwo emewo ha na-emezikwo mana ọhụzi to the level ahụ o si eme before ọhụzi to the level ahụ na mmụọ ọjọọ a ọbara ebe niile ọ kwụsara na ndị Yoruba wife dufuru kịta ahụ ọ kwụsara na ndị Yoruba ọ kwụsọ ndị Yoruba nọzi ọdụ ka be ha duzikwo free na nke ikpeazụ ahụ ndị Igbo be anyị Igbo so na the most peaceful region e nwere before ife conceive la ya iji wee nọkọta wee decide ya ka anyị bukọrọ egbe wee na-terrorize ndị be anyị wee ma aghọta ahụ kelu joy ọgwụkwọ onye na-eme ife ọgwụ nwa mmadụ mụrụ amụ ọkwụ ụdị obi ya mbụkọ obi ọkwụ Chineke kerie kee ka anyị siti wee were obi anyị na nke ikpeazụ a were ihe tii n'azụ were obi anyị tii ihe n'azụ na-ebezi mmadụ kịrịkịrị ka anụmanụ nenekwa na ihe unu sị na ọdụmma ịghọtago ọnụ na-eche ha anya sị na ọdụmma ịghọtago ọ bụrụ na anyị sị na ọdụghọ mma osite adụwa mma ọdụwara ugbo anyị eluzugo more able-bodied youth in the past 3-4 years more than we have ever gained. Why do we keep na-asị na ndị Fulani o jikwa ewu ndị Fulani o jighara ewu ndị Fulani which Fulani ịtara ya na okwu ụgwọ akpọbatago okwu ha akpọbatago my brother okwu ha akpọbatago so chekikwanụ ya ọ nọ sị na ọdụmma ma a na ọdụmma onye asị these people that are talking rubbish are all from Umuaka and trying to defend their place. Umuaka has been so bad from the origin. I school in Njaba area, so I know what I am talking about. Don't mind their nonsense talk. Umuaka, anyway, I don't conversant with Imo State of Fuma. Mana maka story of so is Ito. I heard about the story of Osu Tokwa. But from that video of how that town was deserted, I cried. Yeah, I pondered for a long time. I said, how can our people derive joy in seeing tears in our eyes? What is their joy when they see people crying? What is their joy? Can if possess in the Bible? Ka spirit possess ndị bara onye ka m ji asị unu si buchigasị alụsị niile eji ebute si buchigasị alụsị niile eji ebute na ụmụ alụsị a na-epozesị mmadụ mee mmadụ uche mmadụ apụọ ụmụ alụsị a na-epozesị mmadụ mana ụnụ aya ekwe ụmụ alụsị a na-epozesị mmadụ ụmụ alụsị a na-epozesị mmadụ na-amanipuleti mmadụ a na-eme ka mmụọ because ha achọ ịgba m na onye na-eme ụdị ife anda na onye amụ anya you can't tell me na onye a ji anya something process na onye a ka onye nọ online gara n'iru ka onye bata nkịta yes daddy gaba n'iru brother. Yes daddy, I'm getting you. Yeah, I greet you. Yes, Daddy. Watching from Gabon. Okay, Gabon. Yes, Papa. We are listening. Yes, Daddy, I'm getting you. Yeah, go Gabon si wee bata n'ife anyị na-ekwu. Yeah. Ego Gabon si wee bata n'ife anyị na-ekwu kedu ife ọma anyị na-ekwu na ọ na-anụ Igbo. I'm even scared of coming to Nigeria, honestly. Family members, relatives and friends are all suspect. I don't trust them. Yeah, also. Brother, I greet you. I'd make a lady from Hamburg, Germany. Daalụ. My brother, ihe na-eme n'ala Igbo ka karịzịrị mmadụ. Ọkwa chi bụ anụ ọzọ.
but ndị a na-abịa na onye bịa ya na-akọ onye a ga-aga nye apology na onye agree nye apology ọya ga-solve the issue ọwụnụ ya ga-solve the issue igbe mebigo ihe a ga-achọwụ the solution and ka mmadụ hapụ ịbịa na-epulu your legs ịghọtala na-achọ nke ị ga-ekwu ka sị na ọgwụ nwa kwuru don't mind them ihe ji ha n'oge anytime o bidoro fụwa ha ụfụ all of them they know ha ma the root ha ma ebe everything isi ha na-achọ onye ọ ga-esi n'ọnụ apụta ịghọtala mee your program otu iche mee your program my brother ihe awa advice m na-enye gị ịghọtala so ka mmadụ hapụ gị pull your legs etekila that step you know onwe kidnapping wụ ihe ndị Igbo mụtara that thing ajọka and this killing otu ndị Igbo ji na-egbu onwe ha mụ ebe m nọ na even ebi obodo oyibo ike obodo oyibo agwụgo m bete m chee lọta na ma ebiri na Lagos egburu 3 of my friends ndị bi n'obodo oyibo 3 of my friends ndị bi n'obodo oyibo mmadụ abụọ wụ ndị na east there ndị lọtara dị visit their family one of them I hold the body till today onye nke a nwụrụ na 2012 nke ọzọ nwụrụ na 2019 nke ọzọ bi here kwọkọrọ ngwongwo ya la agbagbuo ya ekidnapụ ya agbagbuo ya you know so all the too sad but mmadụ ịbịa sị a ga-asị ijele mepụsi ijele sekwa na ijele asị ọya wụ the solution ihe awụ ya wụ the solution so my brother anything ọ wụla chọrọ ịkọndem ịghọtara nwoke onye wụ ụmụazị so ka mmadụ hapụ ibe pull your legs ka hapụ isi n'ọgwụ nwa kwuru onwe ihe i mere n'ụwa ka emeta ndị ụwa you know even Jesus Christ bịara na nwụọ ọnwụ maka ndị mmadụ at the end of the day ka ihe a kpọrọ ya so all the too sad ebi m here alọtara m ala Igbo na-ahidegharị ka onwe m ji ụgwọ even m ihe na about 2 days mee ihe na Port Harcourt 2 days na-abịa na Owerri ihe otu aka m si na even m pụwa a na-esi na backyard ebuba akpa n'ime moto a ga-ekwe ka ndị nebe a ga-agbadebe mmadụ na-aga you know so all the very very sad but let no one ma ndị si na je Igbokwe ekwukwara na je Igbokwe ọya wụ the problem ọya wụ the solution ihe mere na Okwuluola ọya wụ ọjọ Igbokwe ọya wụ the problem a na-ekwu na wụ ihe a na-ekwu you know so the thing Okwuluola is not the only person ihe a na-eme every day every blessed day this guy na-ere azụ n'aka ọzụdoro onwe ya ajọ ugbo like that you know so the too sad Igbo mebigo my brother ekelere m gị jisie ike ihe na-eme you know daalụ kọma mma daalụ nwanne m bụ okay so ị chọrọ ịbaba edo ị chọrọ ịjoin anyị Italiano, send the request again. Nwanne mmadụ. Dubai. Okay now. In on a comment section, Besha. Nah, my brother, too much like you. And my son born and better by uncle everywhere and work. I may make a fight even in my kingdom. Mother Keo. Okay. I so much like you, brother. You were one of dignity. Yeah, we won't win who are born. Am I interested in this social media now? I was a win who are born. Only who be after your face, yeah, last side. The only thing now, because you don't get because on I into fake are they gonna from Abrama, one mother napa. Kike jam when you wouldn't one family also weapon. Because sometimes I know they put to blame with the end diner who guys in who some of people so one parents how to acquire ofeke.
hapụ maka ha dị na old ọkwa ofeke mụrụkwara the person so nwa ya ga-akwụkwọ ofeke ịghọtara ihe anyị hụrụ ha na-agaga n'ihu akwụkwọ onye nke anụ nwapụta taa ya kwuo echi nwanne ya chi ya anọgidekwa akwanye chenjie. I really believe on you because you will somebody now before you get okwu ị na-erizi n'okwu erizi na ndị na-ata okwu ego ndị ị ga-ele okwu anya and ilesi ya anya unless ma onye ọbụla na-agba ekwensu ga-apụta lesi okwu ahụ anya wee sị na dat n'okwu ahụ i kwuru na o make sense ma dat na onye ahụ bụ ekwensu enweghị ọzọ iji agwa ị na-ekwu okwu ka ọ tọọ ụtọ ịmara eziokwu anaghị atọ ụtọ ị na-ada akụ ha mgbe ụzọ adị mma ndị ị na-ekwu ya anaghị ekwu ya mfụ ana m asaidịrị onye ọbụla n'ihu akwụkwọ abọtụ the only thing ji alike you every all these things ha na-eme na social media ana m adịzi more interested but the only thing ịtalọkwa ịfụla ihe ọ na-emere mmeso ha ezu ugo ekrozo on Facebook m I will close my Facebook. My brother the only thing na-achị anwakwa na anwa ịmana dat na ịmana ihe ọjọọ na-abịa na-ekwu ekwu ọ na ọ dị ka ụmụ ihe a mgbe ndị dị wepụtara n'ihu akwụkwọ na-ekwu gidigidi obere oge kwe ya na ha mie n'ala tupu akweghari une akwakwa ụmụ fefe content creator anụnwa ndị a na-eme abarakata abata ha akwụ igara onye nka nwanne echi ha mepụ ọ bụrụ na igwe enye ha endorsement ọ bụrụ na ha na-agaghị 2000 na azụ ọ bụrụ na inye ha pụtara kwutọ biznes gị dia fake life kacha nwanne anyị nwoke nke uje park ofeke ahụ so onye ji na-agwa gị destiny bụ my brother iwe ewu mmadụ onye na-agwa gị ụdịka mmadụ ga-adịzi n'ụwa ịma nke bụ eziokwu ka m gwa gị eziokwu nwanne ị hụrụ ụdịka mmadụ gị na bikos site esugburu ala Igbo na-abụ na enwezi onye na-abịa kwuo okwu n'ụtụtụ o ruo na-ehi jụọ disente na ya akọkwụrụ na deten ihe a na-emewe ikwuo n'ụtụtụ o ruo na-ehi jụọ esef ya kpụta ihu n'ala nke ọ na-achọ ịsa gị kpụta ihu n'ala ebe a na ọ chọọ na ibugharị so concern the program ị na-eme asịgoro m ka m congratulate gị with everything niile ị na-eme ọ dị ọlụ mbọ niile na-agba n'isi Christianity and they very intelligent brother. It's not about education. Ịma ihe too much. Ịma ihe too much because enweghị ndị propaganda ndị a butere na anaghị akụri ịdị egwu ịtalụ onwe chọrọ ịgwa gị ịma onwe chọrọ ịgwa gị onwe dị ka nwoke na-abụ ọkwụrụ ebe ọkwụ nwoke kwụrụ ebe ọkwụ the problem but the kind of the things so the thing these people have already the problem of these people on this social media what their headache these people are already one place ka ga echi go aka ka my brother direct mana ana m eforie mana ihe nje eforie bụ na ndị nọmbịa personal nwere ihe nkara egwu ya mana onye adịba onwe dị ka gwe for my own bụ na onwe dị ka mmadụ ịkwụ ihe ikwu n'ụtụtụ ka ị na-ekwu n'abalị ikwu na mmadụ ka ị na-ekwu na 12 o'clock nke abalị. My brother, I don't think na enwere ihe mmiri ego nwa nwere ike igwe ezugo Chineke nna nyere this young man wisdom. Enwere ihe mfili eme na ga abụọ ga-agwa ya ọ na-adịghị even sometimes to this kind of type of person wo otutu ụra even ihe ọ ga-ekwu ọ ga-ama ihe ọ ga-ekwu but the will of God ga na direct ya na-ekwunye ọrụ kpọọ na ọhụrụ enemi ya n'ihe ụrọ ọ mara gwa ihe ya na enemi ya ga-eme ịghọtara because of the grace known to him. This young man was somebody. And my brother, let me tell you something. He got a big, he got a taste big, but the other not say so. For see, you can feel it that Nanda Barakatapa. They go have with you, change Hana Nagataishi, who will go to Susan. Haga reach a Catalina, but it's no way they're going to die for yourself and die for them. You're not cheap now. Thank you, my brother. He had a river gun. My brother, one brother, he and I believe ego onye jisi ka zụta ofu Camry ụmụ Toyota ma ọ bụ onye ndị anụ abụ Pakaramba but ekele dịrị Chineke nna even achọrọ m ekele Chineke nna onye nwa wepụtara maka Azụka because ndị a niile enwekwe nke ike ọrụ dị because without this thing even ndị anụ a na-achọgharịkwa na-eburu ndị mmadụ ndị a niile ga-ebucha ndị mmadụ agụ ebu na-ezugo dị 2 or 3 anyị Igbo aka ga-edere mmadụ sef kemgbe. My brother, you know no, ana m eji ike ewere mmadụ even nwunye m na mgbe ha na nwunye m ozugbo si ezu ka m ji ezuru ike ezu ka o ji ha n'ọrụ